Gijo banana. Elo kwa mili banana. Brain Gijo banana. Abiti obodo bịa ka mmala ba ndị klọb unu ka anyị tinye ya n'egwu a. Ịfụnanya social club daalụ. Ọ nwayọọ nwayọọ. Amechi Koloto Musa Koloto Chinyelugwenyo Wana nasi na Chinyelugwe Arenua Nemo gozi bleze ulego Chinyelugwenyo Uwe chiyelu mado kama Onwesimu Nsia Na chuma ile modeli Ona wana na ndia Engineer Start recording Arenua Nemo gozi bleze ulego Onye video olugo mgbunu ga na-ahụ m ụgwọ olugo mgbunu ga na-ahụ m ụgwọ arụ obuto mmanwụ n'ime oge dalụnụ enwe na-ekene ndị Ịfụnanya Social Club of Nigeria isi welu gogo tu Chinyelugwenyo no Chinyelugwenyo ugo chiyelu madu amaka Aru obuto Nemlumu gozi blego hands no noise Obasinachi Ega along your separate Kevu maka Ịfụnanya Social Club of Nigeria special number today Kozi alunu Iwo jiri kozi aluo Onu digo dute ne gala mado kesho Onya be disigo ko chiro Ondo ga dele ma miji meleze na mwa Andi Ịfụnanya Iwo jiri kozi aluo Chinyelugwenyo no Chinyelugwenyo Ajamu kwa mado Mautia Maru no guadaria Mautize maunka One no shiti Aru adua Mili maluga magano
Saga Jamal. That's all right now. Ewo gadele mai biko gi je n'otu. Okwu na gwa gị n'obu nwa gị agwọ ya mụ ya. Ogwa ni nwa gị agwọ ya mụ ya. Ọ bụ na mmadụ kpata ego n'elu ụwa ma ọ mụtara nwa ahụ. Ego gị ga-asọ oyi na ya. Mmadụ nwaze nwa kpata ego nwa amụtakwu nwa n'ụwa. Usoro n'ime eji agba nganga. Onye obodo ga-eze. Onye obodo nọ ọba ego na ọkpala ego. Ọba alakụ mgbe nke ya. Ọ gbasara amụtakwu nwa ahụ. Arụ obodo jiri onwe ya. Ọ wit gị na-eli. Ọ wit gị na-eli nwa bido. Ị na-eli wit ka ọsọgbọ. Get the roots. No more goes to my picture. Vision of Papa gave me go back here. Would you look to give Papa give one more? Open on to load and you go tell your way. Kedụ ihe ga-emeli ya ugbu ibeta mmadụ ka ị na-agwale ya ọgwa nwa ga-agwa nna ahụ nwa ga-agwa ya mụrụ ya onye obodo kalịsị Chuma emekete tụkwasị osisi nnukwu oke kụọ ya ka naanị ya. Onye obodo nnụọ obodo nnụọ. Onye obodo karịsịa Nelogi Efunanya Social Club. Ndị mere eze na nwa gwa na-eli akụ n'ụkọ n'akụ. Gwa na-eli ego n'ụkọ. Injinia ọra. Attention gidi. Tiger Nandi Funanya Social Club of Nigeria. Tiger Tinyaba wa n'ọrụ a. That's it. That's all. Unu mana mu amara ebu chairman unu. Amara mu chairman and the vice chairman. Look at the man. You see where you go, dear man.
okay akaletago owo de ojo la mo ebuche ojo la no oye na jora no di ewe wo oye na jora no di aboke waja isi welu go mau Sibolo tu anyara Makoles Wande komba Iwe chili kozelu Iwe ya chili kozelu nenuwa Walawani Dejenuwa Chiyelu ganya, ugo chiyelu madu amaka. Awo no, nebo go zilele go. Ifu na ya social club. Ogume kana unu. To move, would it be one of us? In the memory, a book and a body. Oh, Madu Kebuno. The one now. Nakavasilu. Obuni soni no utakula wemekula. Ewunu neliego. Wamo ni basilika. Obakala bonala. Solo. Kanya. Agana ati anoko. Oye bodo nua. Oye bodo kalaja kala. Ezo mema o. Madu amago ya kalele ya. Mo de zera. Mogo, umemeze imu.
ugo na we arụ kedu maka eke niile ndụ ka nkene eke niile ndụ kedu maka obodo eze nwoke chukwu ndị oyi gị aka gị ka si mara ụwa onye obodo eze nwoke chukwu eze amego egwu eze omogo iji welu ka amego egwu nwanne m iji welu ka ọba n'iru ọba ogidi Chinedu wezi ọba ogidi Chinedu wezi ọba ogidi ime karita nume onye na-agbagwo oko ya na ọwa arịgo onye na-agbagwo agbagwo oko ya nụa onye na-agbagwo eze n'ọwa arịgo n'ọwa ago iji welu go kelechi onye kelechi pụta kelechi aka na-egbu oge niile mmenwe ọgụ eji ọrụ nwanne kemgbe ị ga-ebidoro m abịa pas ọgụ eji ọrụ mmiri mmadụ ugo na ahụ ya arụ ị ga-ebidoro m abịa pas ejina wọda achọrọ ka legọzie pas ozi amụ pas nke ọ bụ pas dị n'iche okiri nwanne pas udegwe okosumo udegwe okosumo onye so n'ịta nwa bụ nwanne Sunday nua mmiri mmadụ ugo na we arụ Oluganya no. Tuma biti bigo ngi chedeti. Aburu na patego na enu wamba ya kolobo a. Aburu na patego na ga kolobo. Aburu na patego nso ye na kolobo a.
keke na pepe jiri nwayọ keke na pepe. Ebe na olu ego a na-atụ ụwa gidigidi ebe ahụ. A na-atụ ụwa gidigidi. Ayọyọ bụ egwu ewu ije ụgbọ. Ayọyọ bụ egwu ewu ije ụgbọ.
Mmili ka nna gwa gị chebe ntị anọ m n'ime gị taa dị bọda
Yes. Muna ndị egwu m nọ n'azụ nọ obere oge fonu m nwe kwụọ ọ gwara onye na-ekwu bụ manpower ọ na-ele lista broda na ọ na-elekwu fridge ọ na-elekwu condition ọ gbara oche ụmụ onye ame na ya butere m lista anọ m n'ime gị enweta good news chuma nwanne m wile ebutere m iwe ọhụụ data n'ibe m onye na-ejabọ ya butere m lista odogwu iwe nwere ka o ji ama ọgọ ọ bụ na ibe gị wile iwe gwara gị nyaahụ chuma ezu ya m egwuwune ka nnata mgbalị n'ibe gị chụ maka na arụ m na-asọ mgbalị chuma osi ndị oge eli obe ka ọ mara ka o si hụrụ arụ omena ije n'ụwa m onye atịrị m ndị mara ibe ịpụta and export eze ịpụta onogwu ịpụta and export onume ekele gị omeme ezi ohe m aka na-eme ọgọrọ wa n'iru ka wa n'iru na chukwu na-eme eze onye ji mere eji ochi eze wile bụrụ ịpụta gị ewu ndụ ala ewu ihe zuru ka ọ na-eme ọ na-adọrọ ya arụ ịkpọta ezu emu ịkpọta and export mụ nwe ekele gị mụ bụ otu ụmụ ya mi eji egwu ndị ala m eji eju na-agbara ọgwụgwụ ọgbaka igbo wọdụ wa ana m achọrọ okwu mana onye chọrọ m amaghị ya ka m na-agwa gị na-eme ụwa aka agadi na-ede adara ọda a ga-akwụ nwere n'ụgbọ ọnụ osisi na-egburu nwata na ọkpụkpụrụ na-ahụ arụ omere ahụ ebute obodo ihe bụrụ eme obi ilu imeligo onye nwere ọgwụ anọgọ ọgụ onye nwere ọgwụ anọgọ odogwu imelu ihe December 1st ash igolu mechi na igbu ya mme January 1st ka eji butere m lista eji ọmụ oge na abiti December 1st ka iji goo m motocycle anọ m n'ime gị ihe n'ụwa refresh ebe a ka ndị nweta kọlụ onye akpọrọ mmadụ n'ụwa butere m lista maka na ọ na-azụ abịa lista iwe na-agwa atụ m onye amị n'iwe nwere ka o ji ama ọkwa iwe ji buli egwu bịa na wọchinat gbasiri ebe achụ ụsọ na-eme wọchinat egwu m ka m ga-eji bịara ka m ga-eji wee bịa ọ gwara m ka m bịara chiri nna m bịa nyaahụ ka m bịa nọ ya lụ ya ka m mee ike nwanne m isi welu ugoro otu onye chi mere eji omelụ mụrụ n'ihu alụ ihe ka jide ka isi ọ na-abụrụ ajọ ihe n'elu uwe aja asị gị jide ka isi ọ na-abụrụ ajọ ihe onye tara bụ ga-eyi agwọ tara alụ na-enwe olie na-alụ igwe taya oji taya ma ọgọ mmanwụ oji taya ma ọgọ daalụ chemele n'oge ya ka na-enu ya n'elu iji gwa m egwu iji ọmụ nwere ude ka iji gwa m egwu
niile anyị jere ahụ ọzọ mere na Sugbero ọ gwara etu ụmụ ya mee mmugbu ebum ahụ na ihe ji gwa m ebu n'ije m welu de onye ụlọ adịrị m adịsi igbo bụ ngọ onye ọwa ọsị gị weti na-aga onye ọwa uche gị ihe eji ana ndị kụlọ ọgwụ ịtọ ka eji na-aga ịtọ emegwe n'ihe ọzọ maka ịla aja ọlụlọ onye ji mere ego mere ụmụnne ya gọda chukwu gozie oyi ọmọghọrọ obodo kalọsịa anụ ya onye obodo kalọsịa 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 dalụna onye nwata nwanyị n'okwu nwa nwere bịa n'okwu n'aka edi nwa mmiri ibe mụ ugochi mere eze mmanwụ eze nwe ọra tinye ọsụ n'egwu a tinye ọsụ oriental n'echi ebuka onye nwere ibe echi ga-abụ ụwa anyị nọ n'ime echi ebuka ibu onye nwere ibe echi ga-abụ n'ebe ụwa nka ihe bụrụ ụmụ obi obere oge akene gị anyị na-eje mma ibu abiti obodo nọ ogechi ka mma ogechi onye bụla chere ogechi ka mma injinia ọrụ olu maka chuje ewu nwanne ọka onye dị ewu dem chuje ego n'ọrụka ozi sibis nwanne ego a ga-akpọ nwanne ozi na nwa ozi arụ izuka mma na na-echi ọbanye onye aka unu ihe n'aka oke chọrọ ga successful ọbanye onye aka ụmụ ụgbala mgbọrị ndị ahụ
onye ọbụla ahụ obi nwanne na-eme ha nke a egwu na isi elu ụlọ n'otu uwe obi n'ọhịa aka ọba isaki dọn chimele kwacha ya kwacha ọba aka m ka na-agbahụ ọba ịnụ mmanwụ ọba ịnụ ọhịa aka otu 100 gbalụ m Disemba ihe 100 gbalị mmanwụ eto n'oge oge ọba ịnụ alụ ebe isi nweta ọgọ mee Chineke gwọ ọgwụ Chukwu na-agwụ ụgwọ ọgọ isi igwe eluigwe na ọba Isaki emegide ya mma ọba ka m ka na-abụ onye ọba Isaki daalụ n'imegide ị ga-eme ị ga-egburu ụnyanya onwe gị ị ga-egburu m onwe gị ya ọ na-abụ mgbasa mkpụrụ mmiri ọ na-enye m nsogbu singil na ọ na-agba mkpụrụ mmiri àìsàn lọ́wọ́ wọn bàbá náà sọ màmá túnú àlọ́ ni àti màmá. Ọba ìṣẹ̀lẹ̀ṣi mama ọba ìṣẹ̀lẹ̀ṣi ìnàtúbí àná ọkọ túmọ̀ ẹ̀yẹ ebìrẹ̀ mu àgbẹ̀yàgọ́ mẹ́fù ọgbà mẹ́fù ní ìdẹ́ ní ìjẹ̀ mú wẹ̀lú dẹ́ ọgbà mẹ́fù ní ìdẹ́ ní ìjẹ̀ mú wẹ̀lú dẹ́. Túmọ̀ ẹ̀jẹ̀ mu túmọ̀ chukwu pẹ̀sẹ̀. Ẹbí fẹ́ni àgàlọ́ fún mọ́nàfà mi náà Lekki Lagos o. Efi na-aga nene efi mọ́. Ẹbí fẹ́ni àgàlọ́ fún mọ́nàfà mi náà Lekki Lagos o. Pọ́pù wọn náà wá àwọn àbìnà Lekki Lagos. Bójú oyè àká bòdò ìbìnà Lekki. Bójú oyè àká òdò ìbìnà Lekki. Ilé ìwúrẹ́ mọ́ni ilé òjì táyà mọ́kàn. Ànàwó sì ilé ìwúrẹ́ mú ẹsẹ̀ mú. Ẹsẹ̀ ìwé táyà. Ojú mẹ́kànlá ni ìjókòó. Ìṣúwé olùkọ́ máa ń àjùkú ẹ̀mẹ́lígbó àlọ́. Ojú táyà mọ́ ọkọ̀ náà. Yálọ́ ni. Ìjìnlẹ̀ sí ibùdó
anụ ezi sipụta anụ ezi ka anyị lie n'ihe ka anyị tachie n'ọsụ daalị na ọ bụrụ ọkụ otu efu tata agba mgbamgba ọ bụrụ acha bọgọ achịta ayọn ezi ọgbọ ọkọ daalụ ego gị na-acha iche injiniari n'eze eze ego gị na-acha iche ego na-acha iche onye ọba ịnụ na ndị agwa gị ohu itu chedo ntụ a ga-egbulu gị amụma ịda atụrụ ya n'ọma meme otu ị ga-anọ na Naịjirịa kọnfam nnukwu ego mmanwụ na-ahụ gị ịda atụrụ ya bifo mmewa mma otu kọnfam ego n'ime Naịjirịa mmanwụ na-ahụ gị ịda atụrụ ya onye oge adịrị mma bifo kwasị ozu a chedo ntị na ndị agwaghị abịta onye obodo mmanwụ bifo eli ewu sekwutọ elisie ya onye obodo nwanne m chedo ntị ị ga-esi rice ya ga-atanye ya mmanụ osi abịakwana ya esi ya mesara aka ụmụ arụ iwe aka ị ga-emere ụmụ ịgabala onwe ya onye oge adịrị mma onye obodo ya adị ike ụzọ dị otu onye obodo karịza alụ nwanne m ebe ya obodo nata anyị ga-ewe obodo ewe anyị ga-ewe obodo na abatoro ọba mmanwụ ijele obodo nata ndị ijele obodo nwanmelu ezi onwe ogbenye ahụ onume gara gị dọkwa ego a na-atụ sampụl ka a na-atụ ya n'ọkụ onye obodo nwanne m obodo karụsịa onye obodo nwanne m obodo karụsịa obodo karụsịa onye obodo obodo karụsịa onye obodo nwanne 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 obodo karụsịa